Igbo bụ Igbo mma mma nọ. Igbo bụ Igbo nke onye chiri nya zelu. Igbo bụ Igbo obi na-afụ m ụfụ, obi adịrọ m mma nke ugbu a. Obi adịrọ m mma. Olugo ka anyị nwa bụ ndị kwere n'omenala ga-ebido gwaba ndị ụka nke bụ eziokwu. Tupu m ekwutọpụ ife na-achọ ikwu, achọrọ m ka ị gegodu ihe this man of God bịara kwuo. Amara m afa chọọchị ya. Ọ sị na ya nọ na Israel ebe a nọ wee gbuo John the Baptist. Ọ sị na ọ bụrụ story na ọ nọ ebe ọ nọ wee mee. Mana achọrọ m tupu m kwuo okwu a ka unu goro ihe o kwuru. Ọ na-ekwu okwu against Matthias Ezeaku. Ṅụrụ iyi na ọ ga-establish, ọ ga-restore omenala. Anya bụ nwoke na-agba mbọ na-erestore omenala n'eziokwu. O wee pụta ya n'iru akwụkwọ na-ekwu against ya nwa, wee na-asị na ya na-ekpe ekpere, nya kwụda place ekpe ekpele na Matthias Ezeaku ya nọ na the state of no return, nke bụ na no Jesus ọ ya fọsị na Jesus bụ God. O nwere ihe m chọrọ ka m gwe gegodu na ebe m gechazie ya ka m pụta kwutapụ okwu m. This is where they kept John the Baptist until the day he was beheaded. These people that did that, they are people that are fighting the gospel. And look at our brother Matthias Ezeaku is moving around saying all sorts of evil against Christianity. I stand in this place. It's not about here the story we heard. I am where it happened. Look at the mountain where they beheaded John the Baptist. I stand to pray for Matthias. The only reason why he will succeed if Jesus is calm. But if Jesus is not calm as he claimed, all his efforts will be useless. The Lord will cripple him and show him that he is God and no man can play with his name. No man can make jest of his name. I pray for Matthias Ezeaku and his cohorts, people that are clapping for you, people that you are leading into destruction, that Almighty God will arrest all of you. Very soon, you are going to be in the state of where you will need Jesus, and it is only Him that will save you. May God bless you, and pray for Church of God, that the ministry, the church Christianity, nothing will happen to Christendom. The Church of God will keep marching on, and the gate of hell will not prevail. May the Lord bless all that put their trust in Him. Look at it. Look at it. We cannot travel all the way from Nigeria to this place, and your life will never remain the same. The Lord will answer you and deliver Matthias Ezeaku and his team that are clapping for him for his evil. In Jesus' name, Amen. Nwoke m isi na anya bụ ebe ị nọ abụrụ akụkọ na ị nọ ebe ahụ na ebe a ka ọ nọ wee mee. Ajụjụ m chọrọ ịjụ gị, ị nọ that place the day o mee? Ọkwa ha n'akụkọ ka ị nụrụ ya? Chere ka nkọwasịara gị, ka m pịara gị nọmba. Bịa na Idemmiri. Abụ m onye Anambra steeti. Anyị nwere mmụọ Idemmiri. Ka nkọziara gị akụkọ maka mmụọ Idemmiri, maka nọ nke ndị mba ọzọ kọrọ gị ka ihe iji wee na-eme ife ichefusie nke merụ na bụ unu. Ndị bụ unu ji wee bụrụ odogwu nchefuo ya. Ka nkọziara gị maka Idemmiri. Esi m Idemmiri. Nya bụ Idemmiri ahụ efuru ebe a na-akpakọ ezigbote mkpamkpa. Protect ya taanụ niile nọ ndị Idemmiri. Ndị Idenna, ọ Idenna ka mbụ. Oge a nụrụ ọgụ Biafra, ọ Idemmiri merụ na agha erighọ Idemmiri. Ọ bụ na ị mara ọmara ya. Na agha Biafra erighị taanụ niile nọ n'Idemmiri bụ Idemmiri. Atụọ bọmbụ shie eke n'oye.
ndị agha na-abịa ome everywhere abụrụ osimiri, ha sị na ebe a bụ osimiri na ọ bụrụ ebe obibi ha atọ ọnụọ. Oke ma ọ bụrụ na ị mara, if you don't know it today. At times o nwere ebe a ga-apụta oshie bi, oshie anwụ. Ya mere na agha erighị ọdị taụn nọ n'ide mmiri. O nwekwara ọda taụn agụrụ. A na-eme na a na-eme, ndị agha na-abịa, agụ iyi agụrụ apụta tagbuo ofe ncha niile, gbaa egbe enu gbaa egbe ana, ọ dị aba mmụọ a na-agba mmụọ egbe, mmụọ adịghị anwụ anwụ. Kelu maka deity nọ na be unu, chekwabara unu, chekwaba unu gbogbori unu chefuo ya, sị na ihe ọjọọ ka ọ bụ, n'ihe devil. Mana gaa mara na ndị ọcha welu akụkọ gbasara unu wee jeri fọbishie ya, wetakwazuru unu wee mee overlook the deity Chineke debere unu ga-eji wee bụrụ odogwu. Unu eme ya overlook, ha wee were opportunity a baa gị ime. Akwụkwọ nsọ afọ ị na-aga ụsị, he that breaks an edge, serpent will bite. All since the day unu gbakọtara mmụọ na-echekwaba unu mgbe gboo azụ, ka ndị ọcha wee were opportunity wee bakwatụba unu ime. Ndị ọcha batara wee kọnka unu bụ anyị bụ ndị Igbo, bịara n'ọnụ ịbịazi anyị ozi ọma. Ha wee mee gị wee wepụ obi n'ebe mmụọ na-echekwaba unu Chineke debelụ bụrụ ndị ozi na-echekwaba unu, ka unu gbakọbere azụ na ebrekigo an edge, serpent wee taa. Ha nwa bụ ndị ọcha bụ serpent. Iche na irigo na ọ na-eme aghara barabara n'ebe a ka o jere ọgwụ, ọ bụrụ ya ọga. Ama na nkwa ị ga-asị na m abaslide go. I was once like you, once a pastor like you. And oge elugo, one day ị ga-arapụ that pulpit jebulu ọfọmalụ gị. You call Ezak your brother and you said you will pray. You not on that mountain pray that God will put him and the people supporting him in a condition that they will be needing Jesus. Do you know that the story of Jesus you are talking, if you know the true story of Jesus, we won't be calling him Jesus. Don't rely only on the book Bible alone. Have you studied about yourself? Have you studied about onye Igbo? Onye Igbo. During Biafra war, we are singing, and in the name of Jesus we must conquer. Between the Biafra and the Nigeria, onye conquer who? Onye conquer onye? The children were singing in the name of Jesus, they must conquer. Biafra must conquer. Did they conquer? Onye conquer. Are you telling me that God you called in the name of Jesus is a wicked God to allow those children to die? Wake up. And don't tell the gun. Don't tell the life far back. It's time to wake up. Some of these soldiers in the Biafra, we are singing the same song. In the name of Jesus, we must conquer. I thought the Bible said that whoever that call upon the name of the Lord shall be saved. Those children were calling upon the name of the Lord that you think you believed in. And they were killed, millions of them. The same soldiers that were singing that song died, millions of them. Many of them died. Many soldiers died.
Singing in the name of Jesus, we must conquer. Ask yourself this question: between you and those people who conquered who? Have you too seen or heard of so many people who died in accident shouting Jesus, and they still died? You have so many deities in your places that has been protecting you, and you call it devil thing. Wake up! This time around, any man of God, any pastor that raises his mouth to talk against any true omen and a man traditionalist will come out after you. It is in this platform it will happen. Niru akwa. If niru akwa talk against anybody, but we will talk against you too. You dare not speak against Matthias Isaac, because that your man is doing work, a lot of work that you cannot do, work that you couldn't do. He's helping the poor, teaching the people the ways of our tradition, and more of us are coming. Wait for us, we are coming. The land of Igbo is holy, and we must restore the land as it was. The Bible called in.